ebe a ka unu na-enye goolu mana iburu nwa bọọlụ lu nwa ebe a enye goolu so imegide ha alụ nwa ebe a nye goolu na ọ nwere obere oge a ga-agbapụ ya bụ bọọlụ ga-abanye the second half. Omegbo lekwa na anya mmadụ jenye gol jebe mma ọ bụ drawing gara tụọ mmadụ akụ isi eji esi agba bọọlụ nke biko enwela handị na bọọlụ a jenye gol